Omenala Igbo ọ kwadoro mmadụ nwụọ ahapụ onye ahụ na mọchụarị ọtụtụ mgbe n'elighị onye ahụ? Omenala Igbo dịka mma n'ihi na ọ dịkwa nwatakịrị mbụ m kwadoro si mmadụ nwụọ abalị anọ o mere mụ ala onwe m nna m nwụrụ agaghị friji emere m ya ọnụ ụlọ ka m kwadoro ya eke aga ori aga afọ aga nkwọ mere abalị anọ n'izu ma elie ya. Omenala Igbo akwadofu ya because oge nna nna anyị ha ọ na-awụ mmadụ nwụọ edosa ya just mee ya 2-3 days n'ime ụlọ ka enwee ike ka ndị ụmụnne ya ha nọtụ ebe dịta obere ọha anya nwee ike bịa hụ ya anya ikpeazụ elie ya. But ugbu a n'oge nke anyị nwa bụ ụmụnne anyị ha jizi ya emewezi mmemme. Mba, dịka m onwe m bụ Ekechi Mokoro, abụ m second to the last born of my father. Mgbe my father nwụrụ, ndị mmadụ gbakọtara sị ka etinye na abụ ozu. M sị na ihe abụghị omenala Igbo andị. Anụmanụ nọ nna m nso. Nna m sị mgbe ọ nwụrụ mmadụ etinyekwere ya na ọbụ ozu ka elie ya that very day. Aha m bụ Maazị onye nkachi onye kwere ka okwu bekee m bụkwa na Marshal. Isi ebe Okay, abụ onye ngwa am onye Aba South LGA in Ezugbo community. Okay, sir. Oyishi ihe anyị kwube ya today anyị chọrọ ịma opinion gị ihe gbasara Igbo culture. And ajụjụ mbụ anyị chọrọ ịjụ gị bụ omenala Igbo ọ kwadoro mmadụ nwụọ ahapụ onye ahụ na mọchụarị ọtụtụ mgbe n'elighị onye ahụ? Omenala Igbo dịka mma n'ihi na ọ dịkwa nwatakịrị mbụ m kwadoro si mmadụ nwụọ abalị anọ o mere mụ ala onwe m nna m nwụrụ agaghị friji emere m ya ọnụ ụlọ ka m kwadoro ya eke aga ori aga afọ aga nkwọ mere abalị anọ n'izu ma elie ya evu m ya gawa ọba ozu. Ndewo sa. Oyishi gịnị ka ị chere mere nụ o ji dịka ugbu a na mmadụ nwụọ ahapụ ya ọtụtụ mgbe na mọchụarị aga eli onye ahụ sometimes 2 years 3 years elibe mmadụ? Gịnị ka iche na-akpata ihe ndị a? N'ihi na aka ahaghị nna lụdị aka ahaghị nna mbụla gị bịakwa ya lụdị ka ọ dị ezinụlọ ga-ebata ndị ekweghị eme ozu anọ dọla ọba ozu dịka ndị nkwetara na Silawe nji ọba ozu n'ihi na mụ ala ụmụ taa ndị ugbu a ma onye mbụ onye ọfọlọ ogu nwụọ taa ị ga-evu m aga friji ma akụgbu onye ọbụla ụzọ so ụlọ ọnọdụ taa m werela ụwa ọdọ nwụghala ụta ndị gborigbo onye meji mgbe mgbodo amatụ tụma m ala mgbe ọ ga-abụ mgbe e mere ọ ga-abụrụ tụma ga-ekpadị mkpa kwa ya otele eji akwakwa mmadụ welile mbụ na beta mgbe a m nwụrụ si tụba m ala mgbe n'ihi na ebilivri na onye ahụ eliri mgbe ahụ ga-elu ụwa ọdọ n'ihi na reincarnation dịka akpọrọ okwu bekee ndị n'ihi na ọ bụ ozu a nwa ọjọọ wee ndị iche iche ndị fushi ebe a adịghị n'ebe iwefu mmadụ hela ahụ mgbe onye ahụ ga-elara ụwa ọdọ gakwaghị izu oke mana ị bụrụ onye lewela adịghị mfụrụla ahụ ị ga-elu ụwa ọdọ ka ọma. Ndewo Ishi. So ele agbamume okwu ị na-ekwupụrụ ndị na-ahapụ ndị nke ha na mọchụarị ọtụtụ mgbe eleghị na-agwa ha ele advice na-enye ya? Ndị na-ahapụ ndị nke ha n'ọba ozu n'ihi na mgbe ị dere mmadụ n'ọba ozu ọ ga-aga imeghe ma iji gị ikpe gị ire ala mgbe ị rere ala tikwara onye ka gị ili elu ozu labụ n'ihi ka ha ọ bụrụla ọ bụ ndị nchọrọ n'ime izugbo chegharịa mgbe mmadụ nwụrụ elie ya mgbe iji taa ndị ke nọ ndụ nkwanụ ha ga wee iji nyere onwe akala ndụ ịghọta nke na abụrụkwa na oke mpakokwa mbakwa ndịkwa imekwa ụfọdụ abịa egwure mmadụ gị dowela ọba ozu iji chee ya eze onye ala imeghe eze mgbe ọ dị ndụ ọ bụta mgbe nwụrụ mbụ mgbe ị ga-ebiga mewe ya eze indominoji so mgbe ahụ a mere onye ala agbaghị moto mgbe ọ nọ ndụ ya bịa nwụọ gaghị bịa vụọ ya ala oke moto ihe ọba ozu gharịa ọ bụ emole ga-akwara ya. So n'ihi nke a akwụla m emo ọ dịghị ọma ị ga-emere mmere nya gbuo ndị ndụ ọ bụghị mgbe m nwụrụla ị ga-emere m ya so n'ihi mpako lọọ aka abụghị nna ndịkwasị ikwu okwu ya nke osiri ndị ụzọ ihe dị abụọ otu aga
mana a kwadochiri m ike si fụ ụzọ tụba mmadụ n'ala ịnụ ka obi hafụ ịbịa kụrụ ndị ke ndị ndụ elu mgbe mmadụ nwụrụ si tụba onye ahụ ala akachikwa ha ọdụ a ga-ime n'ihi na ndị ke nwụrụ nla agha chemla ọ dịghị onye nkwara wee mana ọ bụ onye inshọt ka m werela omenala ọdịnala ntọrọ omenala n'ihi na abụ m onye ọdịnala amakwa m la omenala nga ịla ala ọdịnala agaghị ịla ala dịka m si wuru onye gboo nna m gwakwara na m ndewo nshi ka anyị kụzie ihe gbasara asụsụ Igbo n'ala n'ugbu a elee ihe mere na asụsụ Igbo ji ala ị hụla ọnọdụla dịka e kwuru sịla Igbo enweghị eze n'ihi na ọ bụrụla anyị nwere eze ihe ndị otu ahụ agaghị emela ụbọchị ndewe n'ihi na ihe ahụ ehelela mbụ so ọ bụrụla asụsụ Igbo ebe n'ihi na ọ dị onye ọcha mụrụ n'ụwa mgbe a bịara 1G meeting abịara onye obodo ahụ sugidere ala ụmụnne ya ọ bụ mgbe nwoke a ndachi ka Amerịka onye isi Amerịka nyere ya wọd n'ihi na ọ bịara bịa kwado okwu asụsụ ala ya kwadochie ya ike ọ dịghị mgbe ọ gbanwere ọ dịghị mgbe o ji ngili Igbo gata ịla ngili Igbo ịdịghọta ọ bụ asụsụ ala nna ya ahụ ka o menten iji gosi ebe isi ịhụla n'ihi na ọ dị ihe mere m la Port Harcourt n'ụwa ma asụ asụsụ ala anyị dịka m si wuru onye Igbo amaghịla ihe niile njiri nga mbụ ndị Igbo so wa bịa nyere m aka nafụta m n'ọnọdụ ahụ nọ so asụsụ Igbo agaghị ịla ala nwa sọkwara ya nwa sọrọ akpa okporoko ya gba asụsụ Igbo agaghị ala ala ịnụ n'ihi na even we ndị asụ ma broken na ma pidgin na ma ọsụkwa ma ọsịghị emeji ajụta ụfọdụ mbụ nna nwere plọt ole na Amerịka onye m ga-eso na ga-ekụziri ụmụ ụlọ Igbo n'ihi na mụ onye m abụọ m ọgaranya mana taa wa Chineke emeela m ọgaranya gatala ụmụ n'ihi na abụ m ogbenye ụmụ m abịa agakwana skuulu ndị ogbenye mana taa dị wee sụ ọ dịghị asụla adịghị wee sụ ịdịghọta efughị asụsụ bekee la ụwa nwanne m bụ mbụ ka anyị ihe anyị la afọ ụta m dị sụ ngwa agboo ejeghị m ịgbanwe ihe dị na gboo gaa Amerịka akpa m ide asụ ngwa ọ gaghị eme m ihere mana ihe na-emela ụfọdụ taa amakwa wa asụ ịkpọ onye ahụ onye Igbo ya sị don call me Igbo man amana m ha fụtara wale onye Igbo mgbe onye gboo sụọ anyị nga ede asụ Igbo ahụ sụdi ala bọtọm n'ala nwere na ụsọtụ ya ebe ụsọtụ Igbo m gwụrụ anyị nga ede asụ ya ma ihe Ebonyi ma ihe Ngwa ma ihe ebe ọbụla ihe Igbo mbụ Igbo mbụ ọdịnala ga-ala ala akwadochiri m ike ndewo aha m Nwaada Chinwụba n'ọrụ onye nkwere abụ m onye Imo steeti Mbaise to be precise. Okay, mami. Ihe anyị chọrọ ịjụ gị bụ ihe gbasara omenala Igbo. N'uche nke aka gị, omenala Igbo kwadoro mmadụ nwụọ ahapụ onye ahụ ebe a na-echekwa ozu n'ọtụtụ mgbe ọtụtụ arọ some people na-anọ 2 years 3 years 4 years felie onye ha dosa na mọchụa ihe ndị a omenala ọ kwadoro ya? Omenala Igbo akwadofu ya because oge nna nna anyị ha ọ na-awụ mmadụ nwụọ edosa ya just mee ya 2-3 days n'ime ụlọ ka enwee ike ka ndị ụmụnne ya ha nọtụ ebe dịta obere ọha anya nwee ike ịbịa hụ ya anya ikpeazụ elie ya but ugbu a n'oge nke anyị nwa bụ ụmụnne anyị ha jizi ya emewezi mmemme ka ewuzi onye nne ya kọọ nna ya kọọ nwanne ya kọọ ikwu ya kọọ ibe ya nwụọ achọwazi ala a na-aga ire wọrịọ nwanne m si onye nwanne ya nwụrụ ya ere ala ihe abụọ efunahara ya so then therefore omenala Igbo akwado ya even mgbe nna m mụrụ ụmụ dị ndụ mgbe nna ya nwụrụ anọrụ ụfọdụ 2 weeks eme ngwa ngwa hụ na etire ya n'ala because ihe ọ na-eji agwa anyị mgbe ahụ ụgwọ eji onye nwụrụ anwụ itikpu ya n'ala. Ndewo mami. Elee iche merenu ndị mmadụ ji ahapụ onye nke ha nwụrụ n'ọtụtụ arọ na mọchụarị? Elee iche n'ime nke as in your own opinion? Ịma he n'uche kemụa he mere ni ọ he mfili kpatara ya wụ ụfọdụ ji ya ka ịga ka ha ji ya gbara ego. O nwere ụfọdụ ebe na Anambra na-awụ onye mmadụ nwụọ 1 week emechabele burial ikwu na ibe bịa onye ka eweta akwa ya ọtụọ ya onye ka eweta nke a ya onye ya ụfọdụ gasị gị na a ga-eji oghere ahụ weta igbe akwa ụfọdụ asị gị na a ga-eji ya nata ezigbote ego. Ịbịakwara na saịdị anyị ma Imo steeti Mbaise to be precise ndị
ụmụnne anyị ha kiya burial ha kpọta ndị klọb, kpọta ndị bestman, kpọta ndị ashebi, kpọta ihe niile ndị awụ means ha ere akwa uniform ahụ ka ha nwee ike ịnata ego. Eme ndị ka bestman ndị ga-ebu igbo ozu gbaa nkwa enwe ike ịnatakwa ihe ego so that ndị ka bịara abịa ka ha mee show up na ego ahụ dị. Okay, ihe gbasara ihe gbasara iri ji ya na ịgba mmanwụ n'uche nke aka ga-enwe ihe ọjọọ nọ na ịgba dịtụ na ugbu a na chọọchị na ọtụtụ ndị mmadụ na-emezi ya dịka iri ji n'ala Igbo bụ ihe ọjọọ na-enwe ihe ọjọọ dị ya, but n'uche nke aka gị iri ji ya na ịgba mmanwụ bụ ihe ọjọọ? Nwanne m, ọ dị ihe ọjọọ because ka edoro m anya wu omenala tọrọ chọọchị. He direct anyị si anyị back to our root. Mgbe ahụ ndị ọcha na-ebuteberela anyị Baịbụl, o nweriri ihe a na-eme dene. Iri ji wu omenala ebe a mụrụ m 15th August. Every 15th of August anyị nwawu ndị Mbaise ji eri ji. Agakwara m KDCA last week Sunday ebe m na-ekpe na synagogue, anyị gakwara iri ji. Afọkwara mmanwụ because ọ ihe eji mara omenala Igbo. O nwekwana ka ịla ala ma ha chọrọ ya ma ha chọọ ya. Onye nsikwana na omenala ga-ala ya epu omenala ụzọ ọla because in short ọ ga-epudo ọkụkọ ụzọ pụọ ụlọ because ọ ihe dị adị, ọ ihe nna nna anyị ha tira ndirila n'Igbo ori before ha mapụta bịazie bịa bụ ichenji ya. Chọọchị ahụ ewetara, chọọchị ahụ deprivere anyị nwa many things, narazi anyị nwa ihe ka our own heritage. Werezie Baịbụl ahụ ha kpugharịrị isi n'ala, but ha nwa na-eme carnival bụ ịgba mmanwụ ka because ha na-eyikwa face mask. Ịbịa ewere grain na-awụ na ụzọ obodo ha niile, ọwụkwa their own Christmas, ọwụkwa their own ịgba mmanwụ. So ha ga-abịa bịa sị ma agbala even ndị opportunity iyi ya mee eyie ya bụrụ ya gagharịa. Ọwụ omenala, I'm proud of it. Ndewo. Ihe gbasara asụsụ Igbo n'ụlọ dị iche iche n'ala Igbo taa, ị ga-ahụ na ụmụaka na-asụsụ Igbo ya na-asụsụ English. Lelee ihe kpatara ihe ndị ya na ele ihe anyị ga-eme ka ihe ndị a kwụsị. Nke ahụ wụ asị onye na-ama atụ were onwe ya ama atụ. Ụfọdụ parents socha contribute to ihe mere n'asụsụ Igbo ji ala. Ị ga-ahụ parents ga-eme nwa gị sụ Igbo ga-agbọka ya ahụ, come on speak English, speak correct English. Ga-echefuo na English is a borrowed language. Ọ wụ mbịarambịa n'ala Igbo. Ị bịakwa na skuul, ofu ticha pịara nwa m ihe jọrọ adị maka na ọ sụrụ Igbo na klaasị. Nwanne m azụrụ m ụtalị m shi na yard chụrụ ya garuo na skuul, jụọ ya ahụ very well, gwa ya na ya mụọ ka ya kụzie ya otu ọbụla o si masị ya. Ịhụ n'aka asụsụ omenala, ị gaa na Yoruba, gaa na Hausa, gaa na mmọnwụ, onye ọbụla nwa 2 years ga-asụ mmọnwụ completely, ga-asụ Yoruba completely. Ị bịa n'ala Igbo asị gị isi come, anti is coming, a na-asụ wrong error si awụ English. Akwadofu m ya otu ụmụ m niile dị delicted themselves their English name from their certificate. Ha nọziri n'uwe Igbo sụọrọ m Igbo, onye si na ọ gaghị ege. Even last born m kpọrọ ga ọmụgwọ last 2 years, anyị nọ na moto nga anyị gaje port ya si heo mọmi lekwadị bebi ke o vuola ivu o mọmi nnukwu bebi ke. The man nọ nga atụgharịa lee ya kpọọ nwa 12 years anyị na ya bụ na moto. Did you see how this boy is speaking Igbo correctly? Ya were 500 naira dash ya nwa m si ya nna jishi ike masade isokwa ka ọsụọ ya. He sụrụ ya bụ, did you see how this boy is speaking Igbo? Ị sụrụ ya Igbo si ya nna ọnne ịhụrụ otu nwachi asụgo asụsụ ala nna gị. The more ị na-asụkwa ya ya ọwụrụ ya dịrị frequent, gradually ọ ga-amata because anọ m na Port Harcourt to nne na nna m fọlụkwara that same mistake. Ka ewede anyị gawa village bụ oge ịzụ ihe, ụmụnne m agvụrụ m tiga n'ihu agha da ịmanụ ka esi asụ n'Igbo. Ị ga-ekwuchitara anyị ọnụ mpụọ nga ahụ nkwuo ma achọrọ m ịzụta granọt. Last week agara m gasị ga zụtara m ahịekere. Adanna makwa m nke na-azụ ahịekere, masị gaa nga ahụ gwa ha sị na ịchọrọ ịzụ ahịekere. Ha ọbụla ị gwara ha, ihe ọbụla e nyere gị vuru ya lọta. Ya ọ garuo nga Chineke eme amara kwa ya ọgwakwa ahụ otu ahụ ya enye ya granọt ya ovuru lọta. Kwa granọt ka enye masị granọt ọwa ahịa bekee kọwa ahịa Igbo na ahịekere with the real name. So anyị na-eme ya otu na-etighị ya n'ọrụ. I believe onye ọbụla anyị mee ya ihe dị compulsory na school because otu ọchịdịrị Igbo ndị school chọrọ ịkwụsị Igbo as a subject. Anyị mee ya compulsory
na onweghị ike ime. Anyị stand there for our right. I believe we will get it by all means. N'aha Chukwu okike abịama. Aha m bụ Maazị Eke Chimokoro. Abụ m onye Akpọha nke si n'Afikpo North, Ebonyi steeti. Ndewo nshi. Anyị chọrọ ịjụ gị na ihe gbasara akwamozu n'ala Igbo. Omenala Igbo ọ kwadoro mmadụ nwụọ ahapụ onye ahụ na ebe a na-echekwa ozu ọtụtụ afọ, ihe dịka arọ abụọ, anọ, atọ. So anyị na-ajụ gị, n'uche gị, omenala Igbo kwadoro ihe dị ụta? Mba, dịka m onwe m bụ Eke Chimokoro, abụ m second to the last born of my father. Mgbe my father nwụrụ, ndị mmadụ gbakọtara sị ka etinye na abụ ozu. M sị na ihe abụghị omenala Igbo. Andị anụmanụ nna m nso, nna m sị mgbe ọ nwụrụ mmadụ etiekwere ya na ọbụ ozu ka elie ya that very day. But dịka omenala Igbo, anyị tinyere nna m ọgwụ nke na-akpọ mee ya embalmment for 4 days tupu anyị elie ya, etinye n'ala mgbe akwamozu ya. And ihe abụkwa ihe m na-eme enye my own children advice. M na-enye ụmụ m nke m mụrụ sị ha, mgbe m ga-anwụ etiila m n'ọba ozu n'ihi na ọ bụghị omenala Igbo. Lie m ụbọchị ahụ nwụrụ, ọ ma ịdịghị prepare, ịdịghị na njikere ụbọchị ahụ nwụrụ. 4 days ya bụ Nkwọ, Eke, Orie na Afọ ka elie m. Etiela m n'ọba ozu n'ihi na ọ bụghị ọdịnala anyị. Ndewo nshi. Eleghị iche na uche aka gị mere ndị mmadụ ji ahapụ onye nke ha nwụrụ n'ọgba ozu n'ọtụtụ oge, hapụ onye ahụ n'elighị onye ahụ. Eleghị iche na-akpata ya? N'uche nke onwe m, aga m asị na ọ bụ mmadụ ije mba dị iche iche. Nke abụghị omenala Igbo, nke ọ bụghị ọdịnala anyị, ọ bụghị ọdịnala Igbo. Aga m eche n'uche nke onwe m na ọ bụ mmadụ ịga ịmụrụ ọmụmụ n'aka ndị ọzọ na-abụghị ejirimara ya. Mana ebe ọ bụ ejirimara Igbo kwadoro, mgbe ahụ mmadụ liri ka mụrụ ka elie ya 4 days ụbọchị ahụ ọ nwụrụ, ma ọ bụ 4 days ụbọchị ya bụ abalị n'ụbọchị ahụ ọ nwụrụ. Ma anụ m ahụta dịka na ọ bụ gịnị, dịka ndị mmadụ izi onwe ha eji m ego, maọbụ ndị enyi, maọbụ ndị ikwu na ibe, ma ọbịa na-enwere m mere ndị mmadụ ji ebu nna ha maọbụ ozu mkwesịrị ka elie ya tinye na mọchụarị ya bụ ọba ozu. Ya mere eche na ngwọta nke onwe m na ọ bụ ihe mkpatara ya, mana ọ bụghị ọdịnala Igbo, ọ bụghị otu ndị Igbo si eli ozu. Ya bụ ihe m ghọtara na echiche nke m onwe m. Ndewo nshi. Ihe gbasara asụsụ Igbo, ịga na ọtụtụ ụlọ n'ala Igbo na ị ga-ahụ na ụmụaka na-asụsụ Igbo ya na asụsụ iwu Bekee. So gịnị ka iche na-akpata ya, ya na gịnị ka a ga-eme were kwụsị ihe dị ụta, were kpọghachita asụsụ Igbo ka ọ dịkwa otu o si dị mbụ? Ndewo nwanne m. Mụ onwe m bụ Eke Chimokoro. Abụ m onye Akpọha dịka m gwara gị. N'ezinụlọ m enwere m ụmụ nwoke 4, ụmụ nwaanyị 4 mgbara agba. Ọ dịghị onye n'ime ha, ma ndị a na-agachala mahadum lọta, ị ga-anụ asụsụ ọzọ mgbe anọ famili, ya bụ nzukọ ezinụlọ m, ma ọ bụ na ha hụrụ onye akpọghị ibe ha gaa ha sụọrọ ha Bekee maọbụ asụsụ ọzọ na-abụghị ejirimara nke nna ha. Beti ndị ọdọ amataghị onwe ha, ha amataghị uru ọdịnala ha mbara maọbụ asụsụ ha mbara. That is why ịhụ nwa gị gasịgharị ya baby come, mommy came. In fact, abụ m onye ọdịnala. Mgbe ụfọdụ nje amụ asọs pepụl, m hụ ndị otu a n'ụzọ, ana m abara ha ezigbo mba. M sị na ịsụọra nwa gị asụsụ ndị ọdọ, mgbe a gaziri n'obodo ndị ọzọ, ole nke ha ga-asụ? N'ihi na ejirimara Igbo bụ Igbo, asụsụ Igbo ọ wee ejirimara Igbo. Anyị bụ ndị Igbo. Ndị Igbo a kpọrọ anyị bụ ndị na mbụ dị
asụsụ anyị efughị efu, asụsụ anyị dị otu ahụ ọ dị ma taa. Ihe mere ndị mmadụ ji asụrụ ha asụsụ na-amaghị ebughị na ha amaghị ihe okike nyere ha n'aka, ha amaghị ebe ha guzo, ha amaghị na oyiyi ha dị iche na oyiyi ndị ọzọ. Ọ bụ ihe mkpatara bikos ị mara ebe isi, mara ntọala gị, mara onye bụ, ị gaghị ewepụ ejirimara gị n'ebe gị onwe gị nọ. Ọ ihe m na-eche.